Ọlụ atụ egwu abatagokwanụ n'Onitsha. Ndị be anyị bịakwanụ na gọvanọ na-achị Anambra steeti chara nwa Mgbafọ Soludo na ọ batagokwa idozi Onitsha niile. Na nke ikpeazụ a na-aya akụkwa gwogwo aya akụrite ụlọ ndị mmadụ ọka nkụ. Ife onyonyo anyị na-afụ ebe a amaghị m ebe Soludo nọ n'Onitsha kịta anụnwa n'ọdụkọ saịdị ebe ọ nọ kịta ka anyị ebido ọrụ. Ọ bụrụkwa na o nwere onye ịma nwere ụlọ n'Onitsha ma na onye ahụ n'obodo oyibo ma na ọ nọghị nso na o tinyere tenanti ebe ahụ gbọkwa ya kịta anụnwa ka ọ mara saịdị ebe Soludo makigoro. Anyị ebido wee lụba ụzọ na chara nwa Mgbafọ na-akọwa na-alụchisiri ụlọ ebe niile na-enwere ebe kwesịrị ịbụ ebe a kụrụ ahịhịa, nwee ebe kwesịrị ịbụ ebe ụmụazị na-egwu egwu, nwee ebe kwesịrị ịbụ ebe a na-agba bọọlụ, kama na nke ikpeazụ a na shọpụ juru ebe niile na enweghịdo ebe efedu ya na o nwezidịrị ebe esi aga otu obere okporo ụzọ. Na ya abatagokwa idozi Onitsha. Unu ya abịa ka unu n'ife ọ gwalụ ndị nwegasịrị chọpụ na ndị nwere ụlọ alụchiri ụzọ akwụkwọ fa ya eweta na lokal gọọmenti. Amaghị na ọfa wekọtacha anya bụ ife ka enyefe obere ego ka ọ gịnị nwanne ụlọ amaghị nọ ndị nwe ụlọ jezie fa mara ife kpatara eji wee gwafa na fa wetacha akwụkwọ niile ha gwa fa weta. Ndị mmadụ nọzi na kọmentị wee na-asịchara nwa Mgbafọ na ife o melụ dị mma na Onitsha niile emebisigo na enwezide ebe esi aga na mmiri na-ezo ụmụazị na-eje akwụkwọ fa na-amanyecha ọkpa n'ime mmiri ebe ụfọdụ na ebe ahụ na-atịa na ya jee lụọ ọkụ ya hapụgodo ụzọ ọ na-alụ fa jee mee ka ọkụ dị na Naịjirịa ka ndị bi n'elu ka mmiri na-agbago elu na ọkụ dị ha kwana na ụzọ ya dị mma. Ọgwọ nke nnọtị ka m wetara unu ya nwekwanụ ma ụnọ n'Onitsha nọọ ịmara onye nwere ụlọ biko ịtagịa ya n'ife onyonyo a ka ọ bịakwa na-asị na chara nwa Mgbafọ ọlụ atụ egwu na ọ batagokwa Onitsha idozi Onitsha niile. Chukwu makwa anya dozisi Onitsha niile ya edozikwa n'ebe a hapụ ebe a maka na Onitsha nke ikpeazụ a afọzikwa onye akọtalụ. A ga-edozi Onitsha ka ọ dị ka ebe ndị mmadụ bi. Ebe niile ama agba afịa ọ ga-enwe ebe ndị mmadụ na-abi, nwee ebe ndị mmadụ na-apụta ụmụaka eje gwurie egwu, nwee ebe mmadụ ga-apụta ije neghalị anya. Onitsha amaka edizaịnụrụ Onitsha ọma mma mana ndị isi ochie emebisi gị. Ebe a kwesịrị ịbụ an open space. Ke ndị lụchisiri ife ebe a ma ebe a esere ebe a sie gịnị fire ndị idari ife nye na na wee gbadaluo ebe a niile kwesịrị ịbụ fie ndị mmadụ bịa nọchisie ya ibe and now I'm here for removal. No longer live in we're giving them the next 7 days to bring their papers. All the 2 things. You have to bring your title, your certificate of occupancy, and you're from government, LOIVA. Then what is a building approval, the approval plan, and LOIVA. From the master plan, that will fail. Mayor, yes, you said this side and this side. Yes, we're going to write them, each of them, and you paste the papers here. They should all come within the next week and bring all their papers. We must restore back the master plan. The owners of this place, owners left and right, I understand these are public spaces which have been built up illegally, but we're giving the developers, whoever built them, the benefit of the doubt. Bring us your certificates of occupancy, the title to the land, and approvals for you to build. Otherwise, for now, the allegation is that all this, left and right, are all illegal structures, which need to go. The tenants here, you should tell them, whoever has it to now come forward and prove his ownership. And then we can take it from there. But if you go, I can marry Jordan and one get a minute. That's bigger than that. Oh, go to see about where the man reach you. I can't go see no, Gajaba. Majaba, I got my here. Bring it down. This one over black block is there about. Let me say, car for then you go to the idea about now. How would you go to all this? You can't get the bad and quite go to toilet that connected to the main, which you go to. Yes. I like government. I flag it. The teachers, they can.
The mayor.